Hey, Chileke gave my go come Boramo Otele Yiri can that 20 naira now. Ibranga beat us from get where out the Laboga here. Sorry, sir. Good afternoon, sir. Yeah, okay, sir. Good afternoon. Actually, I said the phone and communicate the man. Good afternoon, sir. In a home, where? I'm there. Okay, sir. Lagos State, sir. By your fan, by your fan. No, for my book. You come by your answer. If I go, where? Babe, let me call you back. Good afternoon, sir. Yeah, that girl on the Nama or Barako knows what we are saying to much on here. Okay, he made you alone. Onye bathroom go, I don't know. Sir? That girl, you don't know, Cabade bathroom, where they energy rake pants, or what I know, Kazagata, or what I know. One mobile. Onye no bathroom guy, you don't know, energy rake pantia, or what I know. No, sir. Oh, you know, go more no. What camera? Where he just screwed the camera though. Okay, sir. You have an interview? Yes, sir. Okay, man, interview while I'm ready back up and you have to do. Yes, sir. Now, you got to get with Igbo and respond to Madam here, bet church here. Don't have your column. Oh, quality, sir. The way for the get like a billion dollars. The way for no Benga, Hogan, or Benga, Hogan, for a bamber or teacher. Chileke gave my go come Boramo Otele Yiri can that 20 naira now. Ibranga beat us from get where out the Laboga here. Sorry, sir. If I was a mama sugar can on the anime. Sorry, sir. Bonwa. Mago Jeropa. No, sir. Ele Brooklyn Otele Ndi Mma. Samam, sir. Oh, touching a bit. You want Nugu? Now, my MBC. Chineke. Yeah, all the came up, they took away phone. The map, they took away phone. Sorry, sir. West choose room, sir. Elolaji. Mbasa. Kebish Nambise. Abombise, sir. Mboto. Ebe na abo. Mboto. Nna gị na nne gị ha dị ndụ. Nna m anwụọ na nne m onye dị ndụ. Nna gị ọnwụọ na gịnị gburu nna gị nne m? So accident. Chai. Ọ nwụrụ na moto ka ọ wụ na ọkada ka ọ na keke? Ọ nwụrụ na moto, sir. N'ime bọs ka ọ n'ime obere moto ka moto bịara pịagbuo ya pịagbuo. Ọ chọrọ ịkros ụzọ moto akụọ ya. Donna. Nsogbu ọkara nka nwụọ. Ọ nwụrụ at the age of 62. Ọvụvụ kugburu
Onwe man Siana, according to the non bill editing number. Moto eji evula ozu. Ọ ihe gburu nna gị. Donna. Okay, sir. Moto eji apala ozu gburu nna na family. Ọnwụ erughị eru. Ụmụnne gị ọ dị ole? Anọ side anọ. Ije eme ọdịnala ka ije ekpe chọọchị. M na-ekpe chọọchị, sir. Ị ma ihe echi? Yes, sir. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes, sir. Ka ihe ị gụrụ? Office Technology and Management, sir. Ana goshiri ike? Mba, sir. I'm the soft, sir. I butela ọrịa golo ma ọ staff mbụ? No, sir. Ụmụ nwoke ole tarala gị? Sir, sọsọ ụmụ nwoke abụọ. Aha ha? Joshua, sir, and Victor. Ara ọ dị n'ụlọ unu? Mba, sir. Sadị mma gị nwere onye ara nọ dị a? Mba, sir. Ngwọrọ nọ na family nna gị ma ọ wụ onye ogbi? No, sir. Ị nọrọ n'ala nrọ higide ụra nnọọ gị tete tiwe Jesus. Mba, sir. Ị ji abụ onwe gị mamịrị na nrọ? No, sir. Atala gị na moto mbụ? Mba, sir. Ị gbaala akwụla mbụ? Mba, sir. Mmụọ ohi ọ nọ gị n'ime? Mba, sir. Ị ga-enyele ụdị mkpu ị na-etiri? Sir, ana m eti mkpu ọbụla. Otele na-eti mkpu, otele kwechiri. Genotype gị? AA, sir. And blood group O+. Congrats. Thank Bruno you, bi na ị ga-akpọ nọmba gị, kpọọ akara ekwentị gị. Okay, sir. 090 7202 3105. Nwoke ọwala kpọrọ gị abọkwala otele na fonu ma ọ na WhatsApp. Ọkwe na ihe nna gwa gị. Sir? Nwoke ọwala kpọrọ gị abọkwala otele na fonu ma ọ na WhatsApp. Ọkwe na ihe nna gwa gị. Yes, sir. Nwoke ọwala sị gị pụta bịa n'ụlọ ya ọka onye ga-ego ka ị bịa hụ ya n'ụlọ agakwala. Ha dị serious, ha dị ahụ gị. Ị nọ ihe m kwuwe na? Okay. Yeah. Listen, I don't make good here. If you lanya, if you have to comport to with it, then have better conscience. Then have better conscience. Meaning that it's a kiddo pant. Give them that they're not a groom, a group at Tomia. Namama Pagoja, as why I have cabin. I thought I'm not a coffee carton. The cabin create a Christian mother. Last hope, get on one. All the knock and then on a surgery at a kufu town. Lewanya wall. Madam, Lewanya, like, hey, I don't make way here. Look at me very well. I don't make way here.
Sige turn on. Get when I catch in a wall, I bet the young one. I see you bread do to the when talk to him again. Oh, what I am about a bracket on the name. But I got saying I can a wall, I bet the gram. I'm a put to be up. The one yan a wall, turn on. Get when I catch in a wall. They put the road to the going up where it's at. That would have followed. It's about Mmesoma. Zaga mess on man. And he just know I can get out of one. Zaga mess on man. I am just a get on. They were I can take men a wall, bend do it. If bed the man, I hit you okay, cook, I do. What I can no look, what I can no look. But I'm got before I'm saying, go on, why I go loon, why I go to them. Ọ ga-ene The rich like about high name, back or call. But I'm got there, one kind name, or kind name time again here. And make me head high name here. Ọ ihe eji mara m n'ala Owerri ada waya waya. And he just know I want to get that. Let them she say get on. Get where I can bend their vulo otele yiri ho otele nkete cook e bule yelu. But I got that but I guess I'm a dog in that. Oh, the mother can I you young or a goose. But I got that who lata. Mess on more yet as I got. Aha m efula. It's up for that. 27 years. It got all out for my hadu. Ee, agagidere m mechaa akwụsị ike gwụrụ m akwụsị. You get question. You put no drop out. Mana mo manuzo. You get question. You get question. When you go the aqua guy, you get jago chasco. You to really 90 cap. And yan rotunga. Rotunga. Onya bara akante na nro. Drop out. Mesoma. You want ya be Ahụ m onye Owerri Ọjị. ebe no che. Ụmụanụ na Ọjị. Ebe no man no che. Na Kedekiri. Nna gị na nne gị ha dị ndụ. Ee, Nna gị ọwụ onye ara. olu. Nne gị kwan. Ọ nọ US. Nne gị ọwụ onye ara. Gị sị m mma gị nọ US. Atụla m gị nga mma gị nọ. Mma gị akpọ agbatị. Mma gị ka m mere ntavi. Mma gị ka m mere ntavi. Ị bịara nga agwa m sị nne gị nọ US. Nne gị ka m mere ntavi. Ị bịara nga agwa m sị nne gị nọ US. Nne gị ọwụ onye ara. Ị ga-agwa m olo. Gị nọ nga agwa m sị nne gị nọ US. Nne gị ọwụ onye ara. Olu. Akwụkwọ nọ na famili unu. Olu. Ọbara ohi ọ nọghị n'ime. Anụ m ezu mana akwụsịla m. Ok, ede bụ mbụ ezu. Ha? Ee. Ok. Nwa onye ohi. Ọbara ohi nọ n'ime.
ị gaala nga mbụ? Agala m eshie m warning selụ ka m gara. Mba ọ nọ na family unu? Olu. Ị ga-akwụ kamera down ya na kamera up? Ị ga-enwe fon ejide fon n'aka? Ị ga-akwụ kamera down? Ị ga-eti fon n'otele isi nwoke? Olu. Nye m na-eme standing camera. Select our standing camera. New update, standing camera. Nguzome phone m otu a, ma standizi. Ya gbara ọtọ stand ya. Mba, ama eyi efe toro ogologo stand ya. Family unu nwere ama onye aṅụrụma nga ahụ? Ụlọ ọwa enyi nwoke ji aṅụ aṅụrụma. Enyi nwoke ọ family unu? This girl ahụ ọ dịkwa gị? Ma m ji jụọ gị sị mma gị ọwụ onye ara, gị gwawa m na mma gị nọ US. Ajụga m gị sị ama aṅụrụma ọ nọ na family unu, gị gwawa m sị enyi gị nwoke. Ijikwa ahụ? Gịnị kọga gị? Gịnị yoro gị? Wepụ aka, Chineke agba gị ọkụ nwa bingo. Gịnị kọga gị? Icha ndị ebi ndị wọwa onye wọwa ọtaga. Sorry nke onwe gị, Chineke agba gị ọkụ ịbịara nga agwa m sorry. Ihe o mere anya bụrụ anya ịnọsentị onye ohi bịa nga abịa na-ere m. Izuru ohi ga-asa bịa agwa m sị kwụsịla. Before ka m na-ezu. Chere, Chineke agba gị ọkụ. Ya wụ na a na-akwa amụ akwa, ị ga-ekwu okwu ma amụ. Onye ma ụdị ihe ị na-ezu. Ndị mmadụ ga-enwere ihe bara uru ị ga-ezuteli na-awụ ma kọndọm. Chineke agba gị ọkụ ịbịara nga abịa agwa m sị ị ji aṅụ guf? Ana m aṅụ guzoro. Kenewu guzoro? Nwa ya mee guzoro. Iji na-aṅụ guf akwụ ya? Nwanne guzoro, opposite of guzoro. Ya wụ na ahụrụ ọkụ, iji eme ihe ahụrụ ọkụ na-efe n'efe. Ọ na-akpọ ahụrụ ọkụ nọ. Ọkụ nwajai ara ya niile. Ụmụ nwoke ole tarala gị? Mba, ana m ata nwoke, m na-eriwe ego ụmụ nwoke. Olee ihe mere na ịka wụfeji ihe ị na-eriwe ego na-ata nwoke? Nwoke a Ọnwa nke ị na-ata? Mba na. Achọ m that touch here. See, come, lee anya, look at me very well. Ana m agụ egwu here. Ọnwa nke ị na-ata ka olee ihe mere banye ihe na-eriwe ego ụmụ nwoke na-ata nwoke? Iwu veji. Isi iwu veji. Iwu veji na ihe adịrịghị n'ime. Iwu veji na aṅụ agwụzoro. Ya na-ejikere m ihe egwu ya na-ebere nga afọ egwuregwu dịka echi m Chineke ya ọgbato bịa nwoke ọtala gị mbụ onye gwụkwana enyi gị nwoke ọwa ekwughesị ọya wa ọṅụcha ya ada. Enyi nwoke onye na-aṅụ guf, ọwụ onye guf, so kemgbe ahụ m gbara amata ma hapụ ya. Nye m chọgazi new update. Nwoke ọtala gị mbụ akụfuola hụghị otele? Mba, na-akpọfu m otula.
but ha na-achọ ikwufu mmajụ. bịa nna ya eweli iwe ahụ ọ dịkwa gị ịdị sure na ahụ dị gị Yes, sir. nwa na-atabe otele ya mbụ ị ga-eri ọrụ na nrọ Mba. genotype ọgọ SS. lekewa ss SS. enwere genotype wụ ss S abụọ. S abụọ. ele ụdị s ọwụ s dịka a na-eme otu a ka ọwụ s dịka eji ya Dịka etinye ọ na-eme otu. Dịka otu awa ahụ dịka. eweli iwe ahụ ọ dịkwa dị nne biko Yes, sir. kpọọ nọmba gị biko ike gị agwụla m 070. ahụ gị wụ ss gịnị ka ị rụrụ akwanụ Ana m atụta ego na klọb mana akwụsịla m. otele gị oghe oghe na-atụta ego na klọb ihe ọwa ọrụ Ọ mmadụ mere m employ. ajụla ahụ ọ dịkwa gị Yes, sir. ngwa kpọọ nọmba gị 070 455 33 83 sọ 455 sọ 455 455 ka ọ wụ 455 455. enwere nọmba bidoro 070 nwere nọmba bidoro na 4 Yes. ele obodo isi na-anọnyere anyị Awụ m onye Owere Nchicha, awụ m onye Owere. ịkpọ nọmba ọwụrụ achị akwụkwọ ga-adọgbu uru akwụsị wụ ss ịkpọ nọmba akwụkwọ ga akwa m jụọla gị ma ahụ ọ dịkwa gị gasị m ijikwa ahụ gị na-ekpe m Eji m ahụ. kpọọ nọmba gị 0. Okay, ka m nye gị second one. Ka m nye gị my second line. For ndị chọrọ gị inweta m. 090 455 33 478. lee anya emega ego ụlọ ọgwụ nna mgbe ị na-ezuru ohi akụrụ gị ihe Once ka akọrọ m ihe, akpọjie m na police station. o mere gị afet ndo nna Okay, so. onye ohi ibe gị ga-alụrị nna